ish. On in a house. On in one or shibon yuko. In the Rajum day no nubu. I can every number and come you wash. Ubugamaka. Zufunkum. Hey! Enuma. Oh, Macanambo, I am not Antano, but I can go be. He but an immobile, Yonsi. Do ye, but it's a boy. I'm a can't. I can never let you. You are Wabubo. Jack can work. You could pay him with also. No more baby, Yosh. Is she one? No more baby, Yosh. No more you was rather. Hey, we came. This is the pretty neighbor. Uncommon up a bunkish. Oh, but one major one on look at you. Oh, one major no, but they you. Come walk by no, and I know by no soon common up a param, bunkai you. Enuma, you get one shot. You get one shot. You get one shot in you. Oh, get on the you get one shot. Check it on one wire. Oh, but what I need, man, I'm over here. Moa, I'm come up. Aqua, coach for her. Oh, Hamacoma. How am I come? The Graham. Come on, come here, but I'm Mama. Hey, Enuma. Hey, Enuma. Na yo tutu ama. Nde ye bakwa. Ba. Nde ki hu me gboro. Nde na gboro wi hu. Akwa nku okita. Isi na ma na ekuka. Enuma. Ka ebi isi na abata. Na mo tutu ama. Nema. Nde kane. Adamu. Gboro zofu. Eyo. Libe. Ejere m ihu da ha adeze n'oge echi. Nde yi. Ejere m zie ihu ozi. Aha do fa. Ama m na oge enwe ihe ị ga-ekwurịrị. Ka ka nwatakịrị dị ka Enuma ga-esi chipụ n'ụtụtụ. Kama ị ga-ewere azịza zaa iro, imipụ n'ihe enweghị isi. N'oge iji abata, iji ịpụ n'isi ụtụtụ. N'oge iji abata, Ndekwara owewu. nwaanyị nwa chịrị na ndekwara owewu. Ndị mgbe ọpụpụ m na mbata m n'ụwa doro gbasara. Ndị ka ọ doro gbasara ịbụ nna m. Kwamo. Ngwange he. Bo shop na shi bakwara. Ije wozu do alo jende picha ya ona. Ibe bakwara ge jebe. Amara m. O ihe mere. Ibi kete gbo jebe. Iho ngulu da hangulo. Eno. Ịma na oge na-emebi nwata. Gị na-emebi nwatakịrị a. Am kunde mebi. O dala ngulo. O piepụ na nke ụtụtụ. Nke ehihie na-eche ya ọ ka ga-epiepụ. Nke mgbede na-echekwa ya ọ ka ga-epiepụ. Ono no ya. Enuma. Emere ya na nkwugharị. O gịnị? Ewekere m ehere. Anyị ka ma tiara ikpe ọnụ. Nna m, bekwa ya dụọ ya ndụmọdụ. Bekwa ya dụọ m ndụmọdụ na ndekwara owewu o. Na ndere owewu akụmakụfu aya. Akụmakụfu mada aya. O la jina ma aju ya. Njuka nge. Kum wachi bolo. Njiniri ihe ọ na-emetụ ho na ahụ. Obi a na-amahụ ikpe. Ndị nkechi na-eme abọ. Ọ bụrụ dị n'isi ya eke ihe orie. Okwu ha ngawa ihe n'ime ọdị nganga. Okwu kwanta ime ọdị nganga. Gwa moshino ya na-atụfuola ikpu ọnụ. Mụmụ na ya na-achị ana m atụfuola ebu ọnụ. Ana m atụfuola ebu ọnụ. Ngwa na-emebi nwa gị. Na-emebi ya. N'ihe emebiri. Ekwekwe onye mebiri n'ọgụ wa. Ekwekwe onye mebiri n'ọgụ. Gbaa ọsọ wa ngosi ngị ibi mebiri. Amara m. Ọrụ chọrọ ihe ọka asha. Ihe ka gwara ibe ya ka ibe he. Ya ka dịka ihe aya ahụ na ọkụtawa ejune. Na ya kọme ha na. Ife ụwa kamera emebiri. Na-esucha shi ọnụ dịka ihe ahụ n'ọkụ. Na akọme ihe ndị ma. Ekwunekwe ya. Ọ nọchiri ụzọ gbanakwa. Okwe ihe mbe ihe mere ihe. Okwa ihe dị na nwa ihe ma mere ihe gị. Okwa ihe mbe ihe mere ihe gị.
zekwara ihe m Ọnụnkọ kedu adaghị nwaanyị na-amachaghị ihe mmụọ mere aka n'ube abịa ka ọ nọ ndị mgbe ọ rajuru isi nke ịkpụ ma bịa be m ala naghị iwe ọhụ nsọpụrụ ọnụnkọ taa ka ị ka mmadụ isi gasara m taa ka ị ka na ya ala na ayị m ọ bụrụ na ị kpọtara nwa nwaanyị ọ bịakwa m ihe nwunye m merie ọ bụrụ na ị kpọtara ya taa m ga-eji mma wee bufere mụmụ mmadụ ne ya wetu obi irikwa shibe n'ihe nwe mee ngalụwọ ọ dị n'ime ị maghị ihe nwa gị mere nwa gị nwaanyị Enuma jere n'ugbo ede nwunye m ihe ọchị nwunye m wee bịa jụọ sie ngiri ihe o ji wee nye ọchị kama ọ ga-eji wee yọwa ya mgbaghara iji wee gosi na mmụọ mere nwa aka n'ume o wee kọrọ nsị onyere wee gbaa ya nwunye m aka m cheke o wee kụwa ya akpọ na ihu nwunye m na ya dọka akwa ya na ya nwunye m ka na-ekwu kụnye akpụ n'ọnụ nwunye m bela akwa ka nwaanyị wee gbanata nwa gị ọgụ na uye bụ ndị mmụọ mere aka n'uche ndị yiri ike ị na-aka ndị mara na akpa gị chekwara ka ngwa nke a nkiri epeka izuzu kwekwe ihe akụmakụ fụta eze nwa yeghe ya n'aka iji ndị ị ka nwere ọnụ iji ekwu okwu ị nwere ọnụ iji ekwu okwu ọ bụrụ na ị fụtara kịta bịa yọọ nwunye m aga m eji mma gbuo nwunye rie bukene ya ọ ịkpa mma bishọkwu ịkpa mma bukene ya ịkwara egwu ya tụọ gbuo ya ịgbachakwara ya je mbi igwe je gasa gị ebe a ka ọ ka mma ebe a ka ọ ka mma ọ bụ ọsọ nsọ gị nwa nwere ọkpa ogologo enwere m ọkpa ogologo ọkpa ngwụlọ nwa ọkpa ngwụlọ nwa requestion rie anyị ejebe ken ngwa anyị eji karịm ihe mere na oho ihe uruchi nwa bụ nje ka egebe ntị karịm ihe mere nne nna m gwara na njere ihu Ogechi na Deze eyi nna na-abata ahụ ya ụmụ nsogbu ọ bụrụ shi mpịara m na ihe a na jee ya ọshu o nwere ihe mere oriri ihe oge ka ha ajụchi ọ ya agbasi n'ahụ nke m jere bụ ikwu nne m na-eke ana m ayị shi nke kpakwara m ọ kpakwa m eje anọdụrụ obodo yo ya bụ shi ọ na-abụrụ bụ nna m kụsị ka a na-akpa mma akpa ndị nne biki na ihe oshi izuzu maka ibe oye chekwa ka nkwa ihe nwe na-ezuzu izuzu kwekwe ya ọzọ na m abịabeghị yo ya bụ shi ma yo ya bụ shi rio ana m atịara ikwu ọnụ o wee bụrụ na ana m ka ị yaba nye nshi ọ bụrụ na ana m ka ị yaba nye nshi nke na-ama n'ugbo ugbo ọ bụ ndị akụ nke na-ama edere aha iri o ne ka aha ya ya jụọ ya ivu anụ bịa ụwa chia na-adị bagafụta na ana m edere na mụ na bike ọ na ana m ka ọ bụ rikwa eshi ọnụkwa ọrụkwa ka ịbụ okenye alụrụmanụ afọ m n'ịbụ okenye alụrụmanụ na-akwado nwa nwaanyị na-ajụ akparamagwa ọ na-akpa n'obodo anyị a irikwa eshi bịakwute agbịrịwa na mmụrụ achọjie nga agbịrịwa na mmụrụ achọjie nga kpọkwa ya bịa yọọ nwunye m ana m egbukwa egirege bịa megide yọọ uye kpọkwa ya ọnụ nkakwu ndị nkwado ohu igwe emeghị alụ anyị ejebe tụtụfunu nke nwa tụtụfunu ka anyị maziga na biko ya kwadoro Chineke mma akụma ya ọzọ akụma akụkwa ya ọzọ tụtụfunu achọrọ m ọnụ tụtụfụ na anaghị nka nke ka bụ obere ọkwado tụtụfunu Enuma ọkwa bịara atọ ụtọ kịta maka nna gị ejewe gị ịkwado ka o jee ebe igwe jee buchite ọnụ gị akụ nwaanyị ọkwa iche dị na-emere onwe gị ihe ọma Enuma ebere gị na-eme m mechifu ọnụ enwere gị na-emere m amara na ịhụrụ m n'anya akpọkwara gị ashị
akpọrọ gashi no ndere ogwego no ndere ogwego o ya shima mgbele ewu de wata kere won ka o gene piano bundano amara ndi ne mana aka be kwuchi he wan chori wo na ina je okunu malu ndi diama okwe mara aka fora ma ihe na ekwere buta mma aka chachara ma wana eji o ma church wo ye mama mi uchu no bu ni nezimu mbu kwa aka chafara ma ya wona agwa mu na okwu anu ekwu okwukwu nwe dowe na we kawa kachacha head lu shimpoto me ofuma ama onye bu eyi agbasko yi eharame ihu ndidi amaka eji mu shimpoto nwa ya chi wora akọ ya chikwe onureti ndowe na narakoya onureti oshinda wona be kwayere na maka o anarakoya amara mu ya tibupo we onye nzuzu bụ ọbụ mano okwe man ndi bia nka bụ uye Nnabike amara mu okwu Nnabike na okwu okwu n'ime ezi nwa ndị ka ihe o mere ndị ho ka emewu ọ bịara na be anyị na achashi ọnụ na ashi nna m njikwa ka o ye ihe njikwa ya ye shi nna m shio ndị ihe ọmụ dịka ọkwụ chafụ n'akụkụ nna m bịara m azụ nure eko ndị ka ihe akụkụ akwọrọ ndị ka mmadụ nna m ọtụwa ferite nna m atụbukọ onwe n'ụzọ ọ dị m ka ya bụrụ nna ya mụrụ m nwa akwa oge ịna-alụzo n'ọbụ m bụ ohu ya nna m ji ahụ ụzọ ọkụ ekwe ka ihe ọbụla mekene m n'ime ezinụlọ ndị ka ihe akụkọ nne m anyị ka m atịghara ikpu ndokwa mpa ite m ihe ọkwanụ ndị ogene Obi abụrụ nsogbu ya anyị n'obodo ya bụrụ nsogbu na-emekpa ihe nụ na ọya na-achị Uwakwe ime otu ihe na-agbawa m obi n'ukwu na nwoke abụọ n'nkwọ gara n'ihu na-akwado nwe ya na-arụrụ mmanụ ọ na-akpa n'obodo anyị bụ moto nke ka nke mụ na ya jere na be igwe
o hapụ ihe o kwesịrị igwe igwe nwa nwaanyị na-eme tukwudo m asị ekwukwana ọzọ wee si igwe na m bụ ogbu edene wee bịa na be ya igbuchi ụmụ ya ahụọ m ihe ị na-ekwu nwe eziokwu bikpụrụ nwa igwe ajụghị ajụ wee tatụrụ wee bawara m na-ajụghị m ajụ ọnụ ma wee gbuo m nne anyị ihe mere nwunye m ma amaghị ihe m ga-eme ngwana nge iwe na ọnụma jide m ngwa gị ebere nne onye nwoke nwaanyị na-ekwu maka ya onye ekpuchi ajọ omume niile abịaghị a na-eme dịka ke na-ekpuchi ushi bụ na-ekpuchi ajọ omume waya ya na-eme mana ama m na Chineke anyị na-ekpere Chineke bi n'eluigwe ọ na-ata ahụhụ amaala m ọ na-ata ahụhụ bụchina ọ na-akpọkwa na arịrị ọ na-akwụ ụta taa aka n'eze n'ihe ọ na-eme ejuru m ahụ ekwechi n'obe m fụtawa mana mgbe m mere ajọ ihe a na-ekwu ọnụmachi m obi igwe wee na-atụ m ji gbalị bịa chika m bịakwa ma ka ị mara ihe na-eme na-asọgbudikwa afọdụkwa na akịrịka nna ha fụwa ndo ndị be anyị sịrị na anụ gbanaga echi uwe nta anụ gbanaga echi uwe nta ụmụ agbọghọbịa ọbaja kwen kwezonụ amaghị m nke edole ekwuwe obi na-atọ m ụtọ ọkọtọ bụ na unu na-echechela anya abụla mmụba ama uche bụ unu họfụta akantị unu nkwa m na-ekwu unu bụ na ekemachi unu chia unu ọhụma bụ na ụmụ agbọghọbịa wajafụtakwa n'ilo amalụ na anyị fụtara demekwena ekene dịrị unu shinne demekwena Enuma Adaeze n'oge echi kwulu na ọtọ yọọ mgbaalụ oge unu mbịa ha ka unu ha kwuo nha anyị na ha na onye mbịa kwa n'oge akarịwa Ani kama atịgharị ikpu ọnụ nekwe na onye ara nwa ọ dụwere imi ka mkpaghere n'echi Amuche ọ na ọ bụ ya ka o nwere nke idowere onwe n'ụlọ kama ọtụtụ nke nwa amaala m na ọ nweghị ihe mbụ n'ihe agha gị bụ Enuma nwa ba Amuche ọ nweghị ihe mbụ n'ihe agha gị mana ọhụrụ ha abụghị ihe nkwukọkede ọmụ ba Amuche bụ ụmụ agbọghọbịa ọgbaja niile ma ndị nọ nkọm ma ndị flap ndị jewelu ihana jewelu nke ọbụla ha jekwe tere aka shinomkachi ọ ya mere ihe ọbụla nkwukwere ime ashibishoro ishigbu onwe na ashi amam ihu n'ụkọkọ ihe ma na-abịara nke nwa ka a hazie ka ị ga-esi achọfụta onye kachi anyị amam ihu na akụ nchekwara ukwuru na-ekwu okwu ka nghọta ihe unu na-akọ maka ara akụkwa agbamara nke nwa o mmadụ akụkwa apụ ara nke mma Enuma ihe mere bụ na izuụka gara aga ahụrụ na-abịahụ ihe unu ju na-abịahụ maka ite okwu ọ bụ na ọ bụ nkeke okwu unu kara m bịara amara ọnụ shọpe ashịkwa okwu onye nire ekwu enwe mehere biko kwa eke amam kundoro shio amam ebe unu wee kpaa kundoro ezizi ihe nwu na-ezizi amama mana ihe nchọkwara igwu unu bụ na anasachi akwụkwọ onye kachi n'ọgbakọ onye kachi bụ pụta nke nwa ya Adaeze bụ ihe kachi ana onwe ihe gị kama mmadụ anwụọ ekwuchege anasachi akwụkwọ Enuma chegoro gị n'onwe nsogbu ma fe melo bụ na ọkwa ahụ hụrụ mgbe ya nọrọ unu ya akagbu ya maka na mmụọ Adaeze ya chunu nekwe gị n'uche obi gị niile biko siba nzupụ gị na-adị ka ha ji aga n'ihu arụsị nzupụ m ọsịsọ ihe mma na onye isi ofu anyị nkịta o nwere onye ọzọ na-abụrụ Amuche igwe be eji afụ n'ụzọ tupu ya mụ nwa batụrụ aka ụmụ agbọghọbịa ọgbaja niile enetọkwa m ekwuo ma ndị nọ n'ugbo ma ndị jewelụ nke ha jewelụ ma anyị niile bụ ndị nọ nke m tere aka chinomkachi ihe ọbụla m kwukwere ike eme chekwadoro nkwo m ọ bụ ha achịkwa achịghọ emekwa emeghe benekede ekwu ihe na-ekwu bụ
bụ unu kwụọ ụgwọ nha adalụnụ amara atam ha ego Amuche parụkwa shaha ọsịsa dị jụọ ọnụ ị na-arụ asịrị nụ parụ shaha ọsịsa dị jụfụ ọnụ nwa erube ego ha bụ mụ na nha igbu mụ babalara o hey ọnụ shope ashwa bịa nata m ego na bịa nata m ego onye ala nọ Enuma mụ biko Enuma bịa nwa ya ba Dikeh n'ihi na Chiweta ngwa gwa weta di ya ji anyị etibeghị mmanwụ ị na-eme ha nwoke Abigail nkakwaghị gị ya Abigail m maara mgbe ọ dị na-agbọghọ mgbe ala aka kwụ ọtọ ndekwa mụ na ya ataba ndị nwa m na ha ya ekiribe m Abigail ọzọkwa aka na-ekwutekwa ihe na-ekwu ịdị ọgwụ ka ịdị mgbe ịdị na-agbọghọ alaghị chafụlụ adịghị ekirikwa ọdụ ka ọchị mechawa ndekwa mbịamụ adịghị ọkwa anụ ewe na anụ ụsụ adịghị n'ihe anụ enwe na anụ ụsụ n'ebe m na-ere mmanya mmadụ niile nọ n'obodo a mara na m na-ere anụ efi m na-atụ n'ụtọ ihe njikwa ekwe bụ ihe anyị na-ata doo anyị anya ihe bịara kịta karịrị mmadụ ọ kakwanụ mma na ajụlụ ọfụma o ka mmadụ hafee ịtacha ya bụ anụ tata ihe a na-akpọ ebola ọya bụ anyị na-ekwu anụnere m ntị ji echi m n'ịhụ na ebune na-ebute ebola anụ ebunekwa ebune ebutekwa ebola ma anyị akwụsị n'omenala ụka ya bụ anụ were jee na-alụsị anụrụ m ya mụ na onwe m bụ Abigail onye siri ike na anyị ọma anyị zọbara ọkpa anyị ya gị kpuchite anyị ebola ihe n'irute anyị aka ịma ihe a na-akọ anụmere gị na igbu ndị maara ihe n'ụwa anyị na-esi na aga na-atụ ebola egwu ị na-ekwu okwu a na ikpu ewo ihe bịara karịrị ọnụ nkwọ ọnụ nkwọ ọnụ nkwọ ọnụ nkwọ ọnụ nkwọ ọnụ nkwọ nwaanyị bụ ọchị abụ ọmụ ama na nsogbu adịghị igwe sa abịa kpọta ji gị kpọta ji m ọ nọghị nso ndị ka o jeworo amaghị m mana o nwere ụlọ mmanya dị na mgbada ebe a gaa na ebe ahụ unu ga-ahụ ya ọ ga-anọ ebe ahụ ka ekwe nke ọnụ nkwụ ma ọ bụ ada ya nwaanyị kọtakwara nke kịta biko nọ a na-ehụrụ m ọnwoke igwe na onye na-agụrụ anyị alụsị bụ na ha ekwughị na ha ya eji mmiri nnu achị na mmiri nnu na-agwọ ma achị na ha ya ejighị mmiri nnu asa ha ọ bụ dị nke ahụ bụ ihe m na-ekwu etete m n'isi ụtụtụ maka mgbe m nọ maka ajọ ọya a na-akpọ ebola mụnwa mekwara ihe niile a sị m mee iji gbanarị anya bụ ọya
ya bụ ihe nkwa ka ihe anya ma mgbana ha maka achị na obodo eji agụ mmanya igwe chọrọ ọ bụghị na nkoro onye igwe ọ dịkwa mma biko ihe anyị eje ndekwa nwụchafụ mmanya ma biko igwe abụghị ya na-agbawa okwu ya gba ya biko ndị oyi m ọ kakwa na obi na-atara m anụ ụwa ọ kakwa na obi agụ ya ebe a ga-ere gbera onye makwa ihe nwa ya nwaanyị a na-adịrị ekwe mmadụ wuru mmiri tọgbu iko n'obodo a mekwara ọzọ gbaa m okwu n'eze ị na-achọ ịgba m nụọ maka nwa ya nwaanyị a nke a na-anụ ọgụ agagharị obodo niile bụ ihe mere igwe jizie ndị odubịa ka a bịa kpụrụ ebe anyị nọ na-achụ nkwụ gbam nke a bụ ihe onye ọbụla ma ama onwe ụbọchị ga-agafe nwa ya nwaanyị a na-akpọ Enuma ama mbute nsogbu nke a nsogbu ọzọ chekwe ka m gwa gị ọkwa ikwu nwoke a si ebe a pụọ kịta afọ m ya ọ na-ejide ụmụ ndị onye ọzọ akatọ mana ọ bụrụ nwa ya na-akpa arụ n'obodo okpuchie ya mba ọ dọrọ mma ihe na-akọ bụ na nhọpụta ahụ emere nhọpụta na-enyo enyo kedu ka ụmụ agbọghọ ga-esi wee mee nhọpụta gara ịgwa nwa m nwaanyị na ndị enyi ya ọ dị mma ọ mmegbu mana ụmụ agbọghọ mere nzukọ onye ọbụla bịaba maka nrọpụta nwa dị nwaanyị na ndị otu ya kpọrọ isi ekwe kwesị ikwe nkụ nara ma bịa oluzie kịta ọ bịagbuwa kọrụ gị akụkọ o nwe ka ọ dị igwe ụmụ agbọghọ asịghị na ha gwara nwa m nwaanyị ha shigbo ha na-ashị ha siarịghị ashị na-achọ ịlakọ isi na isi ndị ọzọ anabatana ya ọnụ nkwọ ka isi marụ na ha ashịrị ashị ọnụ nkwọ zaa ihe ọ jụrụ kedu gị nwe ịmala eziokwu dị ya ịmahụ mụ amahụ ị na-ajụ m ị na ebe ahụ maka asịrị onye asịkwa onye asị ya ka nwekwa unu asịrị na asịrị na-ejekwa nga asịrị na-ejekwa nga ọnụ nkwọ ị na-akwado ka ihe ọjọọ ọgịdị mere ihe ọjọọ kọwalụ m asị gị na nwa gị gbara nwata nwaanyị ibi ọtọ n'ọgbọ ị na-asị na-asị nke gị dị n'ebe ahụ isi a na-ekwu ya nọ a na-ekwu ya mmesogbu nọ a gasị anụ isi nọ a asịrị na asị na-ejekwa na nga ọ na-eje nga ndị ichie n'oge adịkwa nna be anyị ma ọ bụrụ na ọnụ nkwọ kwe ọ ga-adị ọnụ nkwọ maka na nwa gị gbara nwa agbọghọ ibi ọtọ ọ dịghị ụtọ na ntị maka iri nke a ọ gara akpa ego na-abụ ịbụ ihe anyị kwuru ihe mere eme o mere eme nke ọzọ wee bụ ndị be anyị nọ ka udo wee dị n'obodo ndị na-achị kịta vachiba olue na-arụ ọzọ arụpụta onye ọzọ ga-achị ka udo wee dị n'obodo nna anyị kpọọ ihe ọjọọ ndị ihe ọjọọ Enuma enweghị ikikere ịgba nwaanyị ibe ya ọtọ ndị ihe ha ji mee nhọpụta n'azụ ya ndị ihe o mere eji mee nhọpụta n'azụ ya emekwa ya adịghị mma nna anyị jụ Enuma ya gwaghị eziokwu ma ọ na ọ maghị ihe gbasara nhọpụta ya eme nwaanyị nwa shiri ekonekwama aha nọ ndị kwere ogweru amara m na onwe ihe mme n'ụgbọ ọma na-adịghị m ma gị biko nọ ndị kwere ogweru ịnụ makwa n'ihe nkwukọ nna m biko kwe ke ụgwọ mgbochi chọrọ ịgwa m ya kpọfụta m gwa ma ikwerekwe nke nwaanyị nwa nọ nna anyị hụrụ otu o si agwa m okwu ihụrụ otu elu mmasị agwa m okwu gaa n'iru na-adụnyere ya ndị kochigwa okwu kalm ya o nwere ihe ma ajụghị ndị ihe kpatara na ihe ọbụla nwa nwa mekwara ọ fụrụ njọ jụọ
Ndị kpata na iwe oku wine mol na ahụ. Why buru ọwa ekeghị na ahụ. Ndị kpatara ya. Nna anyị, ọ maka na ihe Enuma na-eme jọrọ njọ. Mana anya mmadụ mana anya mmụọ, ihe niile ọ na-eme jọrọ njọ. Ihe nwa m na-eme dị njọ. N'ọnụ bụ ihe hụ kọfụta. Hey! Owe egwushi gbalụ ụka eshie ka akpụ. Owe egwushi gbalụ ụka eshie ka akpụ. Ekwe ndị na-ekwe nke mụ na ụlọ shi na ihe nwa m mere dị njọ. Ikwukwo ya apịwa nga ọnụ nọ. Apịwa m ya. Nna anyị, eji m Enuma mere nwa ihe niile dị ya mma gbasara m. Iji mere nwa. Izu kwa aftawa. Ndị oyi jiri mere nwa. Ezigbo mmadụ kụchinchi. Onye melu nna m ji wee shi nke nwa. Gawa ntị Imo steeti ije nụta agụ. Agụ na-asa. Wee nata nke nwa. Mụọrọ anyị nwa. Ekere amụghu. Sọkara asịsa anyị ọma. Ekere asịwu. O nwee nke ike emewu. Ihe nọbụ ịnọ ndị nke mmacha oyi ka ashị na ọshụrụ. Onye nzuzu. Anyị ka ma tịgharị ikpu ọnụ. Nna anyị, ị hụrụ otu Enuma si agwa m? Ndị ihe o mere. Nsọpụrụ Enuma na-enye m. Ndụkwa ngọdụ. Ndụ ọwọdụ. Bụ shọpụ na ịmụtakwala ịpawa nwa ka ụwa gị. Ka a na-ahụ nke gị ka ọbara gị ọdụọlụ mma. Maka ụwa nwa bụ aka nri kwụkwa aka ekpe akwa aka nri. Ma ọkwa aka nwe ị ga-eme ịtọkwara atọ. Ihe na-ekwu ohi egwushi gbalụ ụka. Nna anyị. Ka aha kwaga bụ mmie. Ọ ya dịghị mma ise. Wee kwukwere nke o kwuru. Ọ ya emeche weli ilelacha ya na ise. Isom ị na-achụ m nke ọkụkọ ihe emeche gị bụ onye na-achụ m ewela ada ise. Ekene nga. Nna m ụtụtụ ọma. Nne m ndị ka ne ala nkwala ọfụma. Adị na mma. Adị na ndị bi jebere. Kete mi. Omi mmeji mbachi echie o je na ahụta. Enu. O. Nna anyị, ị hụrụ na Enuma ekeleghị dị mụ nwa bụ nwunye nna ya ekele ụtụtụ. Ị hụrụ ya? Ọ dị mma. Ndị ihe iji ekene Enuma eme. O kene hụkwago ọ ya ataghị aha. Ọ ya mịkpọgụ. Na-ekwu nne akwa aka iri ihe ụtụtụ ihe ga achọ m ihe ụtụ. Chichaka hụ na ya. Chiaka hụ na ya. Oge ọbụla ekpere Enuma n'ọnụ. Ndị nwatakịrị emere. Ntakwara gị ihe eme ndị ihe nwa mme ndị eme ndị ruo nke mmeghe gị aka mgba. Nkwara ya? Ruo nke mmeghe gị aka mgba. Mmeghe gị aka mgba. Akwa ya. Enuma nwa ada akaba hurugu adudi nekudi ada akaba hurugu udi nekudi unesa ada akaba hurugu ada wunemu ada akaba hurugu shinaga na bamana. Hey! Washing ko ho. Omunchi. Ndị hunu guru. Omunchi. Unu jimunu ndị yi ma krashna. N'ụtụtụ nwa. Owuri na-eme unu n'ishi. Na-eke ha dịcha ka nkakwụ gbagbuo onwe ha na-ashịrị. Biko nwokwu ya nju na-akwụ. Ọ gịnị? Ị na-agbafu ịchọfu agbọghọbịa nke a na-akarị agha nnukwara ekwu niile ekwu mmekwe ihe nke eme n'ụtụtụ nwa n'iji ọchị gị ndị ehi jiri bụ ọchị wee hụ m ala na-akpa agha. Biko oge ya iji gị shọọ biko. Ka mechaa ọnụ. Umuchu. Ọ gịnị? Gị na-ayọrọ ha ọchị gị na ya. Anyị ka ma tinyere ikpu ọnụ. Nna ekwe niile ekwu. Ọnụ ka ekpo ndị sika. Ọnụ ka ekpo.
nna m ha ọ gịnị ka m mere unu ji na-enyeghị m nwa biko nụnụ nyenụ m nwa m ga-anọgide amụghị nwa kwụrụ nwaanyị aga n'ụwa ma biko nụnụ gbakwute nụnụ m nyenụ m nwa biko nụnụ Asimaka papudulugi Obonye buri yenese Amoku diyo mada no se kwa nuna Makana wata nemesi kwa kanwake Ay, Enuma nata sebenine Ay, Enuma lugu Enuma nandida Enuma naga Enuma nambuyo Hapuna gini kebele Agayoli gapwa Kobi wedi gima Agapa segmo Kobi wedi gocha Ay, kapende kwe Emene kwe kiha Okwa wanye bibi Enuma wamoku Akaba hulugu Adudi nekudi Akaba hulugu Udi nekudi uneza Akaba hulugu Adawune muo Akaba hulugu Ishinaga nebo madana Akaba hulugu Emelegina Akaba hulugu Asemaga papulugu Akaba hulugu Enuma wamoku Akaba hulugu Enuma kanjuagi Abukini kemeleki Enuma kanjuagi Ay Abonogini kemeleki Ay Akane kuma kankoli wekulu nubata Gini kemeleki Agapa fuduruki Adauti nekudi Itagwo kwembacha Kobi makobu nenuginu Ige bukwe mada Kibudagi Agabara goso Agaba fedurigi Abona gini kage meleki Kobi wechie goyi Ay Enuma wamama Enuma mama Enuma wamoku Akaba hulugu Adudi nekudi Akaba hulugu Udi nekudi uneza Akaba hulugu Adawune muo Akaba hulugu Ishinaga nebo madana Akaba hulugu Emelegina Akaba hulugu Asemaga papulugu Akaba hulugu Enuma wamoku Akaba hulugu Obonyane jenuso Nekwiga Onyane jenagashi Nepacho, Nequenuma, Ojuani Wabia, Homotegi, Hoget to Quaggy Dumbo, Homotagi, Hoget to Quaggy Aneka, Aparagaka, Hogasapagam Putum, Kanjuganegi, Enuma Moa, Adana Kudi, Anama Joku, Akwana Mamba, as a Kankawaragi, Hanamni, one a single bone, Hobesopu, you were garden no Kadana Kudi, Butube, I, Butube, ay, Butube, come where the man, Enuma Adamu, Enuma Wamoku, Akaba hulugu, Adu the nekudi, Akaba hulugu, Nekudi, Ichonoko, Dikeh when I quit when I'm for Chorigazo, or the Wama, or the Nama, or the Nudo, Udod, oh, Makamwajawai, Nihemeri. Ịmara ọfụma n'obodo a aka m ịhụ ihe ọjọọ na-abịakwute gị mgbachie nkịtị ka o mee gị ada gị nwaanyị omume ọjọọ njọ onye ọbụla na-akwu maka ya a na-agba tụfịa akwa maka omume ya
ọ na-akparị ndị mmadụ ọ maghị onye bụ okenye ọ maghị onye bụ nwata onwe onye bịa ka ihe na ya ihe mere nwa ndokoro ahụ n'ọma nna tiri nke kwuru ezuo shi ọnụ iyoyo esuo elu asị m ka mụ gekwata mmadụ gee ntị ngwa ngwa nnachi ihuwe m ahụ wofuru ili ahịa zere m ya ọkwụnụ m nwoke gwa m ahụ bọọlụ m nwaanyị bọọlụ m nwoke ịgwaghị eziokwu ihe ọ na-eme na mba ọ na-agba ọ karịrị nke ụmụaka na-ese enuwo ihe nwere ebe ọ bụ ntaji ya maka na-egbo nekwa na onye mee ndị ụwa m ahụ kpawa nke ịgbafịa ka esi mụ na ya emejuo ihe ahụ enuwo wofuru anya nke ọ nọ isi ọnụ nkwụ ndị ihe ojii bụrụ ndị ihe ọbụla nwa gị mere a na-agwa gị si na o mere nke ọma ma o mere nke ọjọọ ma o mere nke ichi ọnụ nkwụ gụpụ na aka enwe n'ofe tupu ọ họrọ aka mmadụ anaghị eji ihe na-agba n'anya agba na ntị gwa ya aka nwa m mma amụrụ m ogolima amụrụ m achara ugo ịmụrụ akwụkwọ gbagụba akwụkwọ ị na-agọ jee malụ ka isi tụrụ nwunye gị ime eji mụọrụ gị akwụkwọ jee malụ ọkwa na ịkwụwara uhere ọtọ laa ọgụ malụ ọkwa na igbughere egbu nwoke nwa ya ọgụ malụ mana ịmụrụ akwụkwọ enyere m aka mgba akpọwakwa gị ka ịkparịa nwa m nwaanyị ma ka ịkparịa mụọ na onwe m ya mụ na ndị na-ewo ichere ya bịa ọ na-achọ okwu mana o chetara ya o chetara mụ na ihe mejuo ihe akwụ ekechie m gị bọ ọ dị mma otu aka isi debe ọnụ ihe mkpu bụ na ihe nkwe m na-ekwu anyị ga-ama mbe n'ịbọ nke bụ oke ya dịwa anyị ga-ama mbe n'abọ nke bụ oke amaọchị bụ mgbada ị na-akparị mụ ana m enye ndụmọdụ maka nwaanyị ị na-akparị m n'ama ibe ịjọfụrụ si ị na-elejikwa ahụ mana egedege nshi ka ihe ụzụ na-amị ọbara likwa eshi rie neka onye egwusi gbara ụka na-eshi ka akpụ abatụ ya m ọnụ onye egwusi gbara ụka na-eshi ka akpụ likwa eshi rie nne wee ihe mmeri gwa m aka gboro ihe agwa m nụnụ chelu ndekwa ka oge ruo nekwa n'ụwa na-adụ mmadụ ọdụ dịkwa m iji chọwa ihe alụ ọdụ ọmọchiri eri ihe si na akwa n'eme ya ọ na-ele
ụmụ ikorobịa ọgbaja kwenụ kwezienụ onye na ha sikwa na ọ na-eme ọfụma ya jide ka o ji ya jichie ya ike mana mgbe nsogbu dịbụ mgbe asịghị tọkwa ka ịdị ihe ahụ ijikwe mgbe hụ na ịha ya unu anụ gaba n'ihu ebe nlekwa eke nwa ọ na ya atụ ụtọ na-akpa ya na ome gbọchinakwa akpa ụmụnụ jee mba ndị mba na-ahụ ihe anyị ji ruburu ihe anyị ji aya isi unu anụ uwu na-enenekwa ya n'azụ ya kama nke unu ji ya emebikwa emebi ya ka alụ mma ekene m unu demenụ abịa mana agha wetakwa unu nke oriri na nke ọtịta na nke ọgụgụ hụ ịna ya aghụkwa ịmakwa m agụnakwa nke jeka egbughu ịhụkwa ya ihe ahụ na-akụ ikusowe akụsowe ọkwa eziokwu chi na ikudobe ya isi unu na-anụ a na-anụ m anyị anọwakwanụ dụwakwanụ mma dụwanụ mma Kekwa ka sọsọ gị nwa nọ na-abacha ebe ka Enuma Uchechi ị na-ajụ ajụjụ nke a kasị na ị maghị ihe m na-agabiga n'ụlọ ọnụ nkwụ a kemgbe m batara n'ụlọ bụ na gịnị mezi biko ka anyị hapụkwa okwu gbasara Enuma ka anyị hapụkwa ya biko nwatakịrị ọ makwa na ịnwụ nwunye nna ya ọ chọpụtara o kwetakwa ana m anwakwa ike m na-adụ ya ọdụ nne kwesịrị ịdụ nwa mana o si ya na ntị nke eba o si na nke epiopụ ihe ọ sọrọ ya ka ọ na-eme otu ọbụla ọ chọrọ ka ọ na-eme chelụkwa ka m jụọ gị mmeri anụnwa Enuma na-eme kedu ihe ọnụ nkwọ dị gị na-eme maka ya kedu ihe ọ na-ekwu maka ya di m onwe ihe ọ na-ekwu nna ya na-adụnyekwara ya nwatakịrị a na-akparịcha mgbe ọ sọrọ ya mee ka ụmụ ọnụ ịmana nwatakịrị akọgide m ọnụ ka ụmụ na mụ ericha nwa dị m n'afọ na ọ ya mere m amụ na nwa ka ihe m ga-eme so nwa ji nnọọ mkparị agwụchaghị ahụ mkparị nke obere mkparị a niile na-abawanye kwa ụbọchị na-aga ka mkparị a na-abawanye ọ na-eje ihe ọ sọrọ ya mgbe ọ sọrọ ya bie ndụ sọrọ ya mgbe ọ sọrọ ya kparịa m otu ọ sọrọ ya ahapụziri m ya biriwere ndụ ya otu ọ sọrọ ya ebe di m hụtara ma dịka onye abaghị uru n'ụlọ ya cha maka na m amụ nwa ka ihe m ga-eme sochukwu bi n'elu ka m legideziri anya ọ ya ka m hapụ m na-elegidezi ya werezie mee ihe sọrọ ya nwanne m nwaanyị diwe Chukwu ga-enyere gị aka ịnụgo diwe jee weta mma ka nyere gị aka bachawa akpụ nke a agbaka m weta mma jewe nwanne m Enuma wamo Adudi nekudi Akawa hulugu Nekudi unesa Akawa hulugu Adawune muo Akawa hulugu Shinagina bamana Akawa hulugu Emelegina Akawa hulugu Asimaga kwa hulugu Gana ihe nwa niile nna m ịhụkwara wetagodo akụkọ ahụ ọnụ nkọ ndị ihe mmelụ ndị ha na-aghịrị a ga-akpọkwa nke a gịnị ọkwa shọtụ be eyeyere gị
Ikriche wa mo do mara. Ihe ya no wan be handle ni he. Ikuchakwa ya odukwa go ma. Agawa ni hodo kwa go ma ma etieno ko nkita chitala ni he odiko. Mana nna ya onu kwa ihe dere na akwa karịrị ọkọtọ. Dị isiokwu wo. Ki ikriche wa m na-ekiri ki imi ejiri piapi. Ọcha ya chafọlọ. Ukwu ehegele. Ukwu nchita oke nchita na rigoro enu. Oko wa ga ibere ihe nwa, ye ihe nwa. Echiche na nwa mbụ ọgbakwu ana achọ eje ka na. Ịmara ihe ndị meji bịawa. Nwatakịrị na-agba mbọ eme ihe nwoke na-eme, mediri karịa nwoke. Ọya meziri ị ga-eji ereba nwa gị ele. Ọ na-agbagodi mbọ ka aja gị. Unu gwa m n'obodo nwa ma obodo ọzụchi obodo bịanụ anyị mele nwa mele ịna-egwu kochi m n'ọnụ. Mana ihe niile dị ka oju n'akwụkwọ a doro ewu na ọkụkọ anya na ị na-ele ya ele. Ndị ka ewu na ọkụkọ doro bata n'ebe a na-anụ dị n'uhie. Nnamdị anyị anakwa. Ịchọkwa anyị na-enaba. Nnamdị bịa ka anyị na. Ọkwa ngwa bụ gị agwa na uche ma adịrọzi n'ebe nwa ahụ nọ. Ọ gwagwara na ya achọghị ije n'ihe nwa. Isi m ka anyị jebe ikwute mkpọrọ. Kịta anyị abịago. Obi dị m ụtọ na ijizi ntị gị anụ ihe nna ya na-akọgheri ebe a. Anakwa m. Isusu usoro ya bịa. Kịta lachakwa unu n'ibo ike. Dịka na ike nna ya na-eke wa ya nwoke. Na-ekwe na mmanya na ajụ jiri bịa were daba. Unu eme okwe ewere m eje na agwụ m were chụọ aja. Na-ekegharị m na-eje ka ya mịa ọgbụrụ n'ike. Dikwere shi nrie. Nna anyị, ka ihe kpata ha jizi n'ala? Atụfuna ha ọnụ. Ikwe ekwadoro nwaanyị a na-ama. N'nwere akwụkwọ nwa dị ihe anyị egosi maka nwa m nwaanyị ha bịara okwu gosi ha gbawa ka nchịta ala. Nkwa m n'ihe nwa ọzọ. Nna anyị, ọkwa ịma na ihe ewu ndị nke ya nọ bịara Enuma di. I were ogologo akwụkwọ idejuru chụchaa ha. Nna anyị, ọ kakwa mma na ị hapụrụ Enuma ka ọ lụọ di kịta ndị dị na-abịa ya. Ịmakwara ndị obodo anyị a ahụtaghị Enuma dịka nwa agbọghọ na-eme ezigbo omume. Ofe ogwuchi gbala oke echie ka akpọ. Ọ ka bụ ihe nọ n'ihe nwere ime otene. Ọkụ na-eri ụlọ ya otene. Dụbụ ihe na-agba mgbe okpuru. Okenụ nọ kọnkadị n'ezi chi na azụ dị na ngịga. Okwe ihe mere gwa m. Mụrụ ga-achịfụ ya. Arụsịrị ndị a ka jikọta mmadụ nọ n'ihe nwa. Iri abịa agwa m mgbe okpuru. Ọ ka nsụ na amị ọbụla bụ mụ na ya nọ n'ụlọ chee na mmadụ. Irikwa echi mma apị ndị ya aka n'ala nwa ala n'ịgba na eri m natara gị agbawarie ala gbara ụka mmiri ala gbara ụka akọ na ya fụta echi tu. Yeah, I've never seen this kind of girl before. Her body they hot like every time. You think that she wear, she go show you herself. She know the fear, she dey fight like my ties. Hey! Chende ngwang. Olee na-ebe eme gị na akwụna na aduru gị na-arụ. Ndị yesu nwa bụ nwa ka ị na-akpọ efi. M jidere gị n'elu di m. Ị nọ na-eme akpọ m efi. Chee kịta ka ngosi gị ihe efi na-eme gị n'abalị. Ngwa. Bịa owe ko nwa dị gwa gị bụ jebe. Ọ bụrụ bụ mmadụ bụ na nwoke. Chọọ ndị ma. O nwenugo ebe Enuma na-aga ọ na-agwa m ka ọ ka ịchọ m okwu n'ọnụ. Ịhụ na ihe ịkọje n'ọnụ gị. Dị ihe nwa bụ ọpara afọ mmadụ bụ anọchiri na mmadụ ihu. Hey! Ohu egwushi gbara ụka eshie ka abụ. Enuma.
ekwemshia. Amekamati ali kono. Hey! Why are you ezu? If you need tea, why am I bota no sure? What did you tell Enuma? Jukwama. Hey! Nde kinki okuno kuyemeri. Okuno no. Nde kinki da mana oyeye bobo. Edere ni hu. Edere ye. Ma Enuma chere godo. If you na so wan ya. Manisi. Maneba. Manokuye. Adez. Ema Enuma bu. Ema ni shin sika na timezi. Enuma na kamada jaga. Oti baeze. Enuma bu. Manne waya ya je kenewe chiwo ya. Ya je to Chineke mma. Maka obukwa na obi adho mo utwo na ya hyenwa. Nkechakwa ihe nka akọ obara kari ju ahụ niile. Nekwa me ikpodi mo ngam. Nekwa m. Ana ma tieri ikpu ọnụ. Biko ndo mo paite mi. Wale. Enuma. Ndio. Ebekineje. Ekinekwamshia. Amekamati ali kono. Enuma. Ndio. Ebekineje. Ekinekwamshia. Amekamati ali kono. Enuma. Ya mo ebe ku sha nota na ya shinwa. Osinago. Ebo ya na akọ. Chukwa mu nne m. Ndo ye bo. Onye obuna ehukwa na ejuwa ajụjụ. Ndị ejikọrọ anyị. Ịbụ nna m. Onu na ama na ndị a na-atọ mara nwere ike ịtụ unu. Ma ndị na-aha mmadụ ahụ nwere ike ihu na ahụ. Chekwara njụ ọnụ. Ọ maka na iyi ihe na-eji nji. Ma ndị mma. Bụ ndị n'ụzọ. Onye obuna ehukwa na esho. Ndị nke kọtara. Ndị nke ị na-eje. Kparikwa onwe gị. Ajọna nkwa ajụ ahụ ọzọ. Chekwara nkwa. Anyị shikwe nke nwa na anyị ka wee shiri nke anyị ka eji eshi na ya shi nwa. Ọ bụkwa na mmechi anya mepee ya unu aka nọ ebe a. Ngwa ụnanụ. Akarewa. Ana ga ma bịara ikpu ọnụ. Nga ebe ọnụ. Ha ka ndakpụrụ m. Mụ bi na-agwa. Ndị ibiri gbu ayọ na ya shingwa. Mụ na Adaeze n'oge chụrụ nka iji were. Ndị gịnị ma na na mane ngwa jide manu chi ejigwo. Ị na-abịa nna gị. Onye ha kere. Onye ha kere. Biko kwe ke gbaghara m maka imemekwa ya ọzọ. Emenekwa wa awa. Me ihe nwe na ya sha. Emere awa na kwa awa. Nne ba no de chacho ya lapsa. Ndị ihe kolum. Ndị ihe ne ka apịa. Ị na-ajụ m ka ọmụ a ga-ajụ gị. Ọjụ. Jisi ike na-emebi ya. Ihe ajụ owo. Ihe ọkaikpe. Jụọ. Nke ka mbido. Mbido. Achọkwa emebiri na ya akwụ n'ihu. Ndị ọzọ akwụrụ n'azụ. Ya jee nọ ndị ebe ma hụkwa ihe ya ekwu emechi ọnụ. Aghọtọ n'ọnụ. Enuma wamoku akaba hulugu adudi nekudi akaba hulugu nekudi unesa akaba hulugu adawune mu akaba Mama deme tuko mo. Mama inekene. Deme. Enuma. Wambo. Enuma. Wambo. Ya. Zimi no pa. Mune muna ya po. Enuma nada zebenine. Ai. Enuma lugu. Enuma nandida. Enuma na. Oye, hafu wa yin, e mo no yin zibo. Be ku yin na gbaro wi hu maka. Mama na ekini ti cho yin za ekini. Odo dikwa. O wa yin.
Hafo oye funi ishi mebi kari maka. Hafo why we man ika wo. Iko wa na wo. Oyi me bo ka aka. Oka atu me ya bo no mo no ju. We yo basta. So si yo aye wa makwala bata. Enuma je kwa. Na o ti chakwa ihe wani na odoko. We yo adafa na ya. Oye me ihe nwa je eme. Oye nzizi. Ani kama atieli ko. Ani kine wa. Ate ko na yi po anu na mo. Ano ni e nsogbu. Hey! Until you know ma. Ndu mada. Wo ba aka. Oyi ndo eke emewu. Ndo ye madi nsogbu mmadụ ka enye nsogbu. Aka m bụ oyo mu. Biko kapende kwa mpaite m ihe. Agbaghọ gị Enuma. Na-esitekwala Kevin enyi m nwoke. Kevin. Enyi m nwoke Kevin. Enyi m nwoke. Kevin nyere m ekwentị. Ashibobo. Ashibobo. Ekwentị. Ashibobo. Nee, na-asị na anyị na-ekirite n'anya bụ na-asị na Ashibobo. Ị na-ekirite na-asị na-asị. Chekwagodi ihe nwa dị anyị. Ọ bụkwa adịghị ọsịsọ ihe ọbụla na-adịghị ọsịsọ. Ashibobo bịa na-ekere apịwuo. Kapende biko. Chekwara m pịama. Enuma jiri waya apịa na kọmụ. Ọ ji waya apịa. Chigodiri. Ọ maka na ọgwụ wee. Kevin! Nino ko tagara maabe. Kevin! Achara maabe. Ama Kevin no kwara no kwego. Na aka na akpa. Ashimobo, chere. No kwara no kwego no mo na aka na akpa. Bekee bụkwa na agbala wo. Isonye isi nkịta na inwe ike ijiva. Mgbe n'ebe ọbụla nọ. Ọra m inekwu. Nwa ahụ kwara n'anya. Ọra na inekwu. Na asị nkwego si na ebe. Akịdị fọnụ nwa. Enuma wamo ada akaba hulugu adu di nekudi ada akaba hulugu di nekudi unesa. Ni nweta nwaanyị na-agwa gị nke m gwara m fụ ya n'anya ị mara onye ọ bụ nweta nwaanyị na-agwa na m chọrọ ịlụ nwa na-agbazi m ala Enuma wamo ada akaba hulugu Enuma bara chinobu Aboleka dada na wai. Hey! Ahụọ m ihe. Enuma ndị ha. Ahụọ m ihe. Uwe marụ anụ ọsọ nwanụ m na-azụ dị nji chọrọ ogo. Uwe marụ ya ọ bụ. Nwata nwoke ahụ ọ nwanya na keke afọ ya Obiora. O duru m anya n'ihu. Ikpiri m nwa amaghị onye mbụ n'obodo nwa. Onye na-amaghị ihe n'ụma n'obodo anyị a? Mụ bụ ọ na-emere nje ahịa. Mụ bụ o ji agbachachi eze. O ji makpa ashịna. Nke kacha nke bụ na alụ n'ihi na ọ na-akpa n'obodo anyị igwe na uwe ya ma maka ya. Gba ndekọ ahụ nke bụ na igwe na uwe ya magụrụ na ọ bụ ya ahụ n'obodo anyị. Nna abụkwụrụ nna bụ ya. Ndị chi ekene m unu. Unu nwa na awa nji nke arụ a abụrụgo ọkịrịtọ ya bụ ọ bụ ụta ọ bụla echi unu akwadebekwa igwe ozi iziri ụmụ anyị na-etere anyị egwu eruola ha ntị ha na-amụ egwu dị iche iche amụ ọka a na-akwadosi ike egwu adịrị ya. Kedu maka mmọnwụ anyị? Mmọnwụ anyị dịka ijele mmọnwụ anyị dị iche. Ijele ọnọkwu ya? Ijele nọ ya. Inye ọgbọkwụ ọnọkwu ya? Ọmabụ ọnọkwu ya? Kedu maka nwa nkata? Aka m eje fụ Idika onye isi mmọnwụ ya dị nkwado mgbe ọbụla. Ndị ichie biko ekele nụ igwe gbaghalụ m abịarọ m n'oge o nwere okwu dafụta be ndị ọgọ m ashịmbịa tie ya ọnụ ya bụ mgbu biko igwe echi ọnụ nkwọ
mgbe gị na-abịa leti ọ bụrụgokwa na-arụ gị kedu ibe a ga-eme a ga-ejeri ebe dibịa bụchakwa eziokwu igwe rapụ ya omume nwa ya nwaanyị ka ọ na-eme agwọtara nwa ya nwaanyị na ajụ ọdụ ha na-adọchi obodo anyị azụ mgbe niile aka kwapụrụ unu igwe n'ichie unu anụrụ mkparịsị ọsụnọnnachi ka ọnnachi na chi ụzọ si n'ọnụ pụta dagịrị mere ọnụ nkwọ mechie ọnụ ọnụ nkwọ asị gị mechie ọnụ ọ gịnị mgbe akwụkwọ kutuo ebe a mgbe akwụkwọ kutuo n'ihe obi igwe obi igwe ngwa ozugbo ichi ọnụ nkwọ gị na nnachi unu ga-ayọ anya ayịyọ na-ajụ okwu unu kwuru ebe a igwe ayọ m gbaghalụ nke ọ dị ka na-emenụ ndị ichie eme iri ji ọkụ nke arụ a ga-akpụ ọkụ n'ọnụ ọ ga-akpa eji ụbụrụ ọ ga-akpụ ụkwụ akpụ n'ọnụ anyị ga-ezisi ndị mgbamgba dị iche iche ndị igwe dị iche iche ndị oke mmadụ dị iche iche ndị onowu a ga-abụba bịasịa wee na kabama na o nwere ihe ijere ji wee kara uke na nwoke na ibiera n'okwu ọnụ ekene m ndị iwu nchọkọ ndị ha ịchọkọ ọmụbi na-achị ndị ha ịchọkọ ọgụ bụ nchọtara ebe agadi nwoke dịkịrị shi na ashịrị bịa kara gị mma ịnọ ndekwa nke nwa na Enuma nri echi ụra ọ bụrụ ashịrị bụ iji ma agba ihere megbukwa ehi ehi akpụ eje ahịa agwa m ihe ịkọkọ na nwoke mechie ọnụ ịba na ihe ịkọkọ chere anụ ijọba na-akọ ya agbagha ya asị chere ama dịka ọ dị ahụ dụkwaghịrị imi onye nzuzu o nwere ihe mmeri ihe n'ọrụ bụ iweta ekwe ichekwaba okeke iko kpọmkpọmkpọm Enuma abụ mmadụ ọ na-ezuzu ezuzu ọ baghị uru ijebe okafọ kpọmkpọmkpọm ụnụ anụkwa na ọdụ mmanụ mụ bụ agụ mụ bụ ịchọrọ imere ndị ahịa o nwere ihe mmeri o nwere ihe na-emerụ n'isi nekwe m anya ị ga-ahụ na onye mmekọ egwu m ehe dịla chikọ ndị pụọ achọkwa m nsogbu dịrị na ndị ahịa na-eme na-abụghị ịkọ gberegbere nwoke na-agba asị alo mụbụ ị na-agwa ha anyị ga matịgharị ikpu ọnụ gụ mụbụ ị na-achị na ịchọghị nsogbu ebe iji mụ akụ ashịna isi na ịchọghị nsogbu ịchọla a na-aka ma eyeghe mee ihe okweghe ma na aha m abụghị emu tapụta abịa m onye mere ya chimbe fụọ chibe fụọ Une nwoke chiri m aka ahụ mi tọgbọrọ eko n'obodo nwa mụbụ ji agbachi dụkwa ndụmọdụ dụkwa maka ozuzu kwekwe ya ọzọ ozuzukwe amụọ ya bụ nke ebelụ anyị ka ma pịara ikpuru ọnụ nne m bịaka chiri nkụ nwafụọ ndị Enuma egbu nwanne m echi nwanne m
kapende na ụmụnne m amaara m na unu maara na ọ bụ m Enuma bụ onye ndu njenje nwa unu ananụ ha na-agbanye amaara m mana o nwere ihe nchọrọ eti ya kwu ọ ka agba ịfụtakwa na ọgbakọ nwa nara ayọrị ukwu agba egwu ayashi ndị njenje afụtanụ ngwakana ya ekele na m egwu ngwa ma unu akụ nakwa Enuma onye mbụ ụzọ egwu ọhụụ n'ebe ebo jụọ ya ọ bụ na ịma hụ na ahọgharịghị Enuma ọ bụ na ịma hụ ọnụ shope gị bụ anụmanụ dowere ihu ka ebu n'ebe ọwa ịnọ onye ara igbe emeghe chekwara ka ngwa amara m na-arabi ihe na-akpọ unu na mbụ mana ka m were anụmanụ ihu unu kwukọ na-arabi ihe na-akpọ unu Enuma ha na-akọwara gị bụ na mmemme nke gara aga anyị nchakwukọrịtara na mmemme ọbụla anyị ga-edupụta onye ndu ọhụrụ ga-edu anyị kemgbe ga mmemme nke gara hapụ nzukọ onye ọzọ duọ kịnị gwaka gbakọsị n'obodo a mechie ọnụ onwe onye ba agbakanyere m egwu anyị ma Enuma ka gba egwu mana anyị niile nọ ebe a nwere ike ịbụ obuzo egwu n'otu anya n'ọbọsọ Enuma mara agba egwu nwa agagburu na-efi ndị ehi ka emewu anụ nchi ndị ehi ka emewu bọbụ na-atọgbara akọ gbere zogbo onwe ha n'ihe azọrọ azọ amara ọkwa ihe ọbụ iji akụ bụ ubushiwa hafụọ chekwara ka ngwa ọka ekuru maka na amara m na ala na-akpa gị ọ bụkwara ụlọ akape ndị hụ mmemme ihe nkwesịrị ime nke nwa katama ma ya sa nkụ niile ya sa agụnụ onweghị ị ga-emewu ife omeme onweghị ike emewenu onweghị bụ ibe egbu ekwu mee onweghị bụ ị ga-egbu ọnụ shope ọkwa ihe nkiri mgbọsị enyi ọka maka na mụba agụ nkịchị ọkwa ka fi bụhọrọ maka na mụba agụ nkịchị ọkwa nga ekweghị aka na onweghị ike eme ọkwa nne dara ngwụrọ bụ nne nejere anya ọkwa nne dara ngwụrọ n'ihe na ndị nna m ekwe m unu ọ bụ ụzọ unu gara dị m mma bụ njin aga ngakwụkwa ma agakwa na-agwakwa ihe unu na-emere m o jiri bara abara ndị ilo gbara m okirikiri unu ekwughị ha mete m dara akpụrụ na ha na-enwe ikwe iji ọkpa abịa chie m kwa unu akụjisie ha ndị na-ekwu nke dị n'akwụkwọ na nke na-ede unu emume ha na-ịda ogbi ndị na-eyiyo m na eyiyo m ka ya she na mmadụ nke m afọ iche unu dopịa ha ya ha na ikpu ojichi mekwa onye ya gawa biko onye na-elekwa ya n'azụ ise n'ebe ihe nwa m wetara unu ya erie n'uju mma atabụrụ ndị ntabụrụ n'ebe kene agbọghọ ọkụkọ ahụ na-eke agbọghọ mmadụ achị m na unu bụ olu ri ndị nie ka ndị otu unu shi ha na nwoke nwa na-emete unu mma unu enenekwa anya n'azụ ya emete ihe m mma nebe eyo ọbara nwa ọgụ bụ ejiri chọọ ihe ndị nna nna anyị ha mma kwesịrị ha wetebere ha ọganihu anya ihu ụzọ ruo mgbe ndị ilo bịara ndị iwe anyị nwa oriakụ m bịa na ihe ngwa bịa n'ebe ọkwa nwa nji ihe eji eshiri m onugbo kara aka onugbo ohunu ka ndị lọ ndị ọnịdị ka ọchị wolu mma na ịgba petewe ya pewe ya ghebe otede ịkpọ ofe na-ewe otede ịkpụchakwa nri sirias na ibe otede ya dị ihe ya akọta ya ala ije gwara ọbụrụ iyom ọrụ ha were ya chitere m ofe chi achọrakwa ọkpa ya achọ ya achọrakwa imejue chi achọrakwa ihe ndị okenye n'ime ya achọkwa ya achọ ihe ma emeghị atụwa gị ime ahụ ị na-ekwe ya atụ wolu mma ọzọ na ọgwụ bụ nke ya gwụ Adamu iwe na-ewe m abanakwala m
emejolongo emeshuomo ndị eme na ịbịa ọbịa janye ụmụ omenu nke anyị na-amụ egwu ka na bụ nne egwu atana ka mụta ịma ihe mere igwe zuru m ozu dị mkpa ịma tufu igwe ahọfụta mmadụzi oyi ozu oyi ọhụrụ n'ahịa ihe ọ tụkwasịrị obi o zuru m ozu dị mkpa ọ ya bụ njọrọ njiji na-ebịa mana abanalụ m biko ndị ka o duru ga nna m ịhụkwa o nwere nke agbara ka nwa okwe nke agbara ka nwa okwe nke edowere ka nwa ị gara ije ahịrị ukwu ụgbọnede ka ọ chiri golie debe ogoliba debe ịgbakọ choko mma ekwe gị ya ewutene gị nke unu ya eme echi mma ha ihe niile nji bịa kirie gị ewekere m onye ọzọ nji aya isi na-ebe gị nna m nri ọdụkwa nri ọdụkwa achọwa nri adịghịkwa achọwa ngwane anam ekwe gị ekwe m Adudi nekudi ada akaba hulugu nekudi unesa ada akaba hulugu ada unemu ada akaba hulugu shinagana bamada ada Enuma ebe a ka ị nọ eche m ị nọ n'ime ụlọ gị ndị ebe ahụ na-achọ Enuma ọgụnụ nwanyị nwa atabiri m omejie ha nọ m aka o nwere ihe mmeri Enuma biko Enuma biko ama m na nwunye m ụdị nne ịchọ ma mma ya onwe ihe ọjọọ m mere gị ihe niile ihe ọjọọ m mere megide anyị biko gbaarụ m ka anyị biri ụgbọ n'udo otu anyị si bụ ebi amamihe kọkọ amamihe ị na-akọ onwekwere ihe ị chọrọ ikwu na-ekwuo o nwere ihe mmekọ Enuma ọkwa mara mụ na anyị na-akpakọrịta bụ na-atụkọrịta bụ alụ ọnụ mana ihe ndị adịghịzi otu a kịta biko anyị na-akpakọrịta o mgbe nchere na ịbara uru o mgbe nchere na o nwere ihe ị ga-emewuru m mgbe nchere na m ga-eji nwere anọchi anya nne m mana o nwere ihe mere m o nwere ihe mere m Enuma maka ekwana ihe ọjọọ m mere ka ihe m mekwara na gị mbe na-achụ o nwere ihe ọjọọ imere ndokwe ngwa ngha mgbe ị chekwara na ihe ndụ na-aya na ịdọghọ na-aya igburu ọchụ mgbe ị chere nna m na mba egwuregwu na onweghị ihe nke emewu na onweghị ihe ndụ mma aya igburu ọchụ mgbe ịfụtakwa n'ihu ndị obodo niile shi atịgbuo shi egbuo shi o megburu nkabe igburu ọchụ anyị nwa chekwa m ntị chekwa ka ngwa ahụ ọ dị n'ịbịara na nke mma nwekwa dị ha ama onye nzuzu iji gwurichi ụwa niile dara n'ahụ onye dị nke ọhụ amụsụ anyị ka ma tụgharị ikpu ọdịkwana ọgwụrụ Igwe ihe mee bụ na anyị nwere nkwekọrịta ndị ego na-akwekọrịta ị ga-gbuo onwe gị niile igwe di ya na-eme igwe ya dị ọkwa ma ya wee nkwekọrịta wele n'ahọ gara aga bụ anyị kpakọrịta si nụ ọha ọbụla na-ekene ahọfụta onye ndu ọbụla onye ọbụla malụ nọ Enuma chịrị anyị n'ahọ gara aga ya lituo ka onye ọzọ chi na-egwu igwe ị ga-adị igwe ashịbụ ha shịkọ owe gwara m ndị yi na-ejewa ha ọkwa ọmụ bụ onye duru n'arọ gara aga nke m duru ha mana m dutere igwe Enuma ihe ashịrị ogbugbu n'otu okporo ụzọ chikara ịsapụ ọnụ ọgụnụ a ga-agbakọsị n'obodo akwa m akọnye m ụmụ agbọghọ igwe ana m echekwanụ na mgbe egwu ụmụ agbọghọ ndị obodo anyị jigbe gawa n'ihu nke ọma bụ mgbe Enuma bido bụrụ onye mbụ ụzọ egwu ọkwa na etu aka ọ dị Enuma nwa m wetuo n'obi
ihe atọ na ọchịchị nwa m hapụ ka onye ọzọ chụta tupenụ enwee ndidi ichi obodo cherenụ ka igwe kwuo okwu ka okwu tokwuchie okwu ebu igwe onye jiri ya nwayọọ ọ dị mma nwa m gee m ntị udo nwere dị m n'obodo anya rapụ na Enuma ka ọ chịsịa nke arụ a oluzie arụ ọzọ arọpụta onye ga-achị ndị ichie ọkwanụ ka ọ dị onye gwa m n'igwe ga-ekwe ka nkịlịka mmadụ dịka Enuma bịa bụrụ ọbụzụ egwu ndị njenje ọzọ maka Chukwu mee nkwado. Nneka gba nkịtị ọkwa ya na-akpọ gba nkịtị anyị nagidewe Enuma n'ahọ nwa mana ahọ ọzọ na-abịa ọkwa ma ya ebe ahọ ọzọ ọ na-abịa amala ihe ka eme mgbe ọ karị m mma na mụ hafụrụ egwu njenje anyị wa karịa na nwata amụsụ m bụ Enuma ga-edu anyị ọ ka m mma na m fụrụ Amarachi jiri maka okwu ọnụ igwe nọ nde okwu ọnụ ya mere iji hụtọ m nta okwu ọnụ igwe mere iji hụ m nta nchere ihe na-aka ebe ahụ mkpa m ọwụ dị mkpa m cha mkpa m igwe kwudekwu n'okwu ọnụ ya okwu ọrụ m mkposi kịta okwugharịa ebe aka nsogbu ga-adakwa ahụ ebe a ka ezigbo nsogbu ga-ada onye ihe m na-ewe iwe ya bụ ka o wee gbuo ya ọbụla ụnọ nọ nụọ igwe ekwuo n'ọmụ ube Enuma bụ ihe ka achị n'egwu nwa ọmụ bụ ihe ka a na-edu ụnọ nọ nụọ mana onye nchịkwa na ọ dị ha mma ya jekwa eji epara nkata ose kpọrọ nkụ tajufu ahụ ndị ka matịara ikpu ọnụ une m anyị na-achị onye kpakwara anyị baịka na-eme n'egwu njenje ọkwa une m ndekere ihe akụkọ ọ jewekwa abụnụ anyị mụ egwu anyị Amara were okwu ọsịsọ na ọ ga-adụ Amuche okwe n'ihe maara ndị igwe nne m welekere ihe ọnwa ọ jerekwa abụ ada eze dị mma kan bịa wele ngwa Nneka Uju Ada ngwa kwụrụnụ tojuo n'owu na ọhụma anyị tee egwu ma ọkwa na ọsịsọ na ọ ga-adụ ndekwenụ kwụchita kpuchi ihu ka o were ewu uru unu onye ọbụla gachafụtakwa eze maka onye gachikwa eze na m abịa gapee ụnụ anụmakwa anụọ onye ọbụla dụkwa emepe eze onye jiwa aga mụ na onye so mepe eze gị onye jiwa aga mụ na onye so onye jiwa aga mụ na onye so agajiwa ada ha wada onye jiwa aga mụ na onye so
nekwa ụgbọ anọ nwa ọkwa pempe ndị tari na-aya ihe nwa ọ ya atụgbukọ m na onye eji ka anụ nwa m bụ Enuma na owere ụdị ụgbọ anọ nwa makwa kwado onye nwere ụdị ụgbọ anọ nwa bụ ihe nụbara nwa m o jika enwe nsogbu ejika ekwu eta ahụhụ abịakwa aparị ya aparị nwoke jika anụ ya nwere ụdị ụgbọ anọ nwa ọ na ya asụ ya aka n'ala ka ụwa ọ chụkwa ya n'ukwu ala ọ chụ ya n'ọnụnụ ala chụha ya aka n'ukwu nwanwenyere ukwu ama agha iyi na onye bụ ogbenye ejika ha ahụ ụzọ be m shi na ya na-anụwa m onye mbụ ogbenye eme ndekwa bịa be m wee jika anụ ya ka ụgbọ anụ nwa ọkụ ohokwe azụ m ya mgbiri ahụ onye ọbụla jika anụ kwọwọ nje eji ekwe kwado akwado ego ihe ewe ndị ego ajịnị ma ịhụ ihe eji ego eme ịnụ hei oge egwu chi gbara ụka echinekwe ka akpụ nke nwa m nọ oge egwu chi gbara ụka echinekwe ka akpụ nke nwa m nọ gwa m nkwadobe gbuo nwuru ukwu onye jeka anya ya uru ọ yi eri karịrị Mama Benji. Get him, man. Hey! Papa. Hey! No. Get it, man. No. Oh, you want moto? Papa, Chico. Hey! Chiwetalu. Chineke. Papa. Cek kamu bestasi hem jenatan abut. Chiwetalu. Ayo. Ya. Ndi nyamel. Ika kwado ho. Ayo. Owe wushi walo ke shi ka akpo. Ni abara ni ka kwado bebe mejo ho ayi na yeje. Emimi iri ji ọhụụ. Ana m aga. Achọghị m ịga. Uche m adịghị. Blogono. Pena ni ahụ ji akwụdị kwado na ya je ho n'oge. Ihe so belu kwa wa si no woke wo ko wa no mo no wo ku na sere ya no ye ya. Maka na o wee emume iri ji ọhụụ. Ndị ichie niile ga-edu nwunye ha bịa ka iji cheta na ị nwere nwunye. Ana m aga biko hakwa m aka. Hey! Owe gbala ụka echie ka akpụ. Ndokwo hi abụ m n'owere ihe na-ese. Na ọwa hoke ịkpa na echekwa na ọwere nwanyị ọnụ na ọ ga na-aga ya na ana. Biko jee kwado ya ijejebe n'oge. Ọnụ nkwọ. Ọ bụ mana nwaanyị lụrụ alụ kwesịrị ka mụ na anyị na-emekọrịta. Ehihie ịkpọ m nwunye mana o ruo n'abalị ịdụnyere m azụ. Ihe na-agagbo nwa ọbụna ma na-akpa ha aka na ya shi. Ngwa ndị mkpara ga-akpa ndị ihe fụtara ya. Ndị mkpara ga-akpa ndị wanyị mụrụ m. Eri mgbara ya bụ aka agbụ m aka wa. Ndị ihe kpatara ya. Ka ekwana ihe iji dowe m n'ụlọ gị ebe ị mana onweghị uru m bara amụghị m nwa ka ihe iji dowe m n'ụlọ. Ihe nyiri kpọtara debe ebe mbụ na asị na ihe kwụkwala ihe akwụjọwa. Nwoke nọ ndekwe nwaanyị nọjọwa. Ka ọ ji na-ekpe aka aghọsị. Nụ ya? Ngwa ọkwa na ihe na-echeghị bụ amụtawa gwa m hụ bụ Enuma o sukwuru m. Ọ na-emedele karịa ihe ụmụaka na-ese jeka ebe. Nụ ya? Maka pịa n'ihe ahụ yite akwa anyị edi. Idewere m n'ụlọ gị ka nwa gị nwaanyị Enuma na-akparị m mgbe ọbụla ọ sọrọ ya. Ka Enuma na-akparị m
mgbe ọbụla ọ sọrọ ya ọwụ na mma ọkwa na eme gị na-eme ị na-ahụ ebe na nna gị etiwenu gị ọkpọkwụ etiwe gị ọkpọkwụ ịnụ nke ekwuruchi na-adaka mmanụ nnọọ ị na-ahụ ebe na ke awa awọjuru gị isi ịpụ ya nakwa na nna gị biko egbu na m oge ndọrọndọrọ anyị mere eshigwone jee yite efere anyị di na anyị jebeghị n'oge dịka nchigwa gị ihe ma onweghị ebe m nsoghi aga onweghị ebe m na-aga ruo ebe ị gwara m ọnọdụ m n'ụlọ a ọ gbajodolu mekwa nri nọ n'ihe nwa ye nwaanyị nwa o ju ha ahụ nne nna o ji ogwe ha nwekere obi arụ na o were nke ị nọ na eri ihe ihe aghọrọ ha ivu alọ ọ gbajodolu ohe gbara oke eshie ka akpụ mmechekwu nje mara ihe m na ya eme Enuma wamo ada akaba hurugu adudi nekudi ada akaba hurugu udi nekudi unesa ada akaba hurugu ada unemu ada akaba hurugu shinagina bamada ada akaba hurugu emelegina ada akaba hurugu asemaka papurugu ada akaba hurugu enuma wamo ada akaba hurugu enuma barachinobu Bore kata na wai ai asimaka papurugi ogonye buri ya dasi amo kudi mada no se kwadona makana wanda nemese kwa ai enuma nada sebenine ai enuma Enuma. Ikwa ki dora ama. Nnem de kwana ge. Ndi nke gawara ya ga no kwa aga m. Na de me. Idikam. Ndi. Enuma. Ikana amakwa mma. Hey. Ikwa ini shi na mo. Ikwa ki dora ama. Ni kwa kpukwo. Ni na amagbu we. Hey. Keben. Ndi. Ama anụtakwa amarụkwa m na eche m ịgaghị anụ di ndị onye nka anụ ebe bee nọ m bee nja m ka nọkwa ndụ ị ka na-amasị m ahụrụ gị na mmemme tata ị ka na-agbakwa egwu ka isi agba mbọ ọkwa Dani, kwa kidura mo. Ikura akpụkpọ ụkwụ ọ na-egbuke ka ọwa. Ben. Ndo yewe, ọgụwe. Ọgụwe. Ụgbọ mma. Ụgbọ anaka. Ofu n'ime ụgbọ ana m nọ. Ashibọbụ. Nke a. Ọbụla ife ka nke a bụ. Ashibọbụ. Ashibọbụ. Ewe. Ikpọ mi lọgọ o. Ọ na-ekwenu. Moto Venom. Ha! Venom. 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 I'm a boogie. Ashibobo. Asingay yaba. Ashibobo. Kapende kwa mjama. Hey! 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 Ini kita nak jalan. Hey! Siapa Uno? Uno!
Enuma one Meri ya gawa. Ego ya ni. Oye ni na ya na azu. Mawa ya na bia na azu. Mana mun ne riko wala ajun shi na majel. Ihe obo odan one bu ye shi. Oye mecheke agwa ajaraba. Show ngige. Ndị nke ọ ma mi shi na ode. Maka na nwa ya agwa hom ije nwa ebe ya ada ya ka na ishi. Papa o magma na Enuma. Malum na. Papa agma na Enuma. Agma na. Eyo. Ala to ko me yan won lo. Alogo mi en lo. Eh. Wo shi wa lo ka. E shi kwe ka bo. Ata mi an lo. Alogo. Anya to som. Wana ho, hanin yori ihe enwe yere ya rie. Ihe na ga shiri a. Ye hori ihe odo ya. Ewe ti ko wo e pokoro nke ya. Ena. Owo ncho mo bo. Ncho kwa di yo ni bo ihe na.